Ụmụnne m na ụmụnna m elọta ọnụrụ unu hụkwerechi nwa nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịala m eyi ụmụnne m ọwa onye ahụrụ n'anya ka a na-asụ lowe lowe ọwa onye ahụrụ n'anya ka a na-ajụ so ole ebe ị na-aga ka m mara m igbu oge ọnụ anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọọ mza ya sị m nwere akụkọ na ogbotowara ya ụmụnne na ụnụ lee akụkọ ya na ụnụ geturuo ya ala gbaa na-enwebe ya si mejọ na ụlọ gwa ya na ya mejọrọ na-enwebe ọbụla ya si mee ya emeta na ụlọ taa ya ụta 10 years ago ka otu nwa okorobịa ọwụ walk up to her bịakwute nga ya nụrụ bịakwuore ya okwu gbaa ya enyi ote nwoke na-eshi agba nwaanyị enyi ya elee ya ọ masịrị ya lee ihe ya were anya na-eji ele nwoke dị mma lee ya ọ dị mma nwoke kama ihe ọrịa gawa ụbịam ojihụ shimbam n'oji atụtụrụ tụrụ shishi gbawara isi n'oji na kọla nwe ihe echuchana n'unyi isi ya lado ele ya ọ dịghị otu nwoke kwesịrị ịdị even though na ọ mara mma nwoke kama ihe ọrịa gawa ụbịam kwụrụ ya kpụkpụrụ shie ya ọnụ n'ala gbaa tụtụrụ ya mmejọ sacha ya oyi na mbụ aka ya erujucha mhụ ya lee ya mama webere ka ya mekere ya ele ya ọ dị mma nwoke ya ele ha onwe ya na ya ga-eklin nwe ya ọp ya kwere nwanyị mba nnọọ nza na ọwụta echi nabata disi mma na ebe obi one room ebe obi elega ya ebe ahụ adịghị mma ya gwa ya sị ngwa ọ join ya na self content ebe ya bi na ọwụta o shiri bịa n'ụlọ ya gaa n'ime ahịa gaa ebe a na-agba ere akwa ụmụ nwoke ga-agbara ya ọkarịka grade 1 ya zụga ma jean ma polo ma trouser ole ụdịka ma chinos ma boxers ya zụọrọ ya zụju igbe bulalu ga-eburu otu rọba Dettol bulata zụrụ sponge ndị kenu zụọ ya dọbụlụ ya ọp gwusi egwuregwu si ya bịa ka ya na ya abụọ gasa ahụ ka ya eji aka ya ghọọ ya ahụ ọchịwa obiọma kpacha ya ya eshie nnọọ mmiri ọkụ wegara Dettol webata ya na batrum sọwa ya n'oche ọnọrọ ọdụ n'oche ya oge were mmiri ọkụ sa ya ahụ tenne na-eshi ahụ nwa ya ahụ ya ghọọ ya sachasịa gwochasịa ya webata ya n'ime ụlọ were razor blade lashia mbụ aka ya na mbụ ụkwụ ya duru ya oyiri ezigbo ngwa ya gaa salon ha laa ya isi ọfụma clean ya ọp ya eshie vegetable tige ya ọkpụrụkpa anụ gbachara agba ya na ya abụọ rige n'obi ọma na ịhụnanya ha eri juchafụ mkpirisi anya mmiri abụọ kpọbepụ ya n'anya ọ gwawa ya na tiri ya nwụọ na ya ga-ahụ ya n'anya na ya agaghị ekwe ka anya mmiri shi ya n'anya taruo ala n'ọhịa o kwere na nkwa o kwere obiọma kpaa ya na-enwe ihe karịrị gị na-emere mmadụ ihe onye ahụ na-egosi yes na ihe na-emere ya ma masịrị ya na ọ weta ya na ya bụ ọchị nọ ya bịa chọpụta na ọ gụrụ akwụkwọ ma akwụkwọ mana ọ gịnị mere ada nụrụ ya nwoke adịghị ka ọ na-adị ọ ka na-achọ ụzọ ya nọden ma iwe ma gịnị ya tiri onwe frustration ha bụ onwe ya aka n'iwe ka ha na-eme obiọma kpawa ya gwawe sọba uru ịnọrọ na ya pụọ ọtọrịpụ omecha mgbe ụfọdụ olu na o soro ya ka ya na ya abụọ ọbịa na enwere na shedi ọ sịrịrị na ọ ga-ekwe na ọ ga-onwe ụtọ ọ ga-efili ya sị fọwọtụ na eleta ya ga-eshi efili ya na ọ bịawa ka ya na ya abụọ ka o kwupụrụ ya okwu nyekwere na ya aka n'ihi na mgbe ụfọdụ ahịa na-ekweta ekwo na shedi ya ọ sịrịrị na ọ otu o shi jikecha ya hụ ya ọ dị presentable nwaanyị mba na hụ na nwoke na-ama mma ya were na-eme ọnụ were na-anya isi ya nne ya na anya na-ele ele dị so na-eme ya obiọma na ọ otu o shi soro ya bịawa na ya na-ere fruits na estate na ya na-ere ma minerals ma ihe eghere eghe bọns ole na ụdị na mmanya na-ajụ nnọọ nwa oyi na ihe ya na-ere erepụ ahịa ndị big men na paakị moto na-azụ mgbe ụfọdụ ha ebutere empty plate si ya different varieties of fruits tigere na efere ya etikweni ya wụrụ ka ya ma ebe ihe a ya ga kọọ aka mgbe ụfọdụ ejicha fon nọmba ya kpọọ so South Laridi adịghị abịa ebute na ọrụ ya dị ewe proses mkpụrụ osisi ma ndị ka ga-asụ kwuoro ha ka ha kwuoro ma ndị so gbuja ya egbuja mee ka ọ dị na ya na-eme na mhụ ya ihe ya wụ oke agbasa ntụ na ịhụ nga ya kposara ahịa
shinishideru anya n'ụkwụ ala na ị ga-asị ka ị nọrọ ọdụ na eji aka enye ṅụrụ ya because ya mana ndị na-azụrụ ya ndị big men na ị ga-adị nit ha ga na-agafe ṅụ ya na-agbacha ya enwekwara nwa glove ya gba n'aka enwe ihe ị ga-ahụ ị ga-eji asọ ya oyi mma ya everything ya ji ebe ihe niile very neat ya ga buru blọk kọwajuo n'ime kula na ote ya na-eji ewe ijuo ma mmanya ma nkịrị fruit ya emeghala akpa ma edobana ọjụọ oyi ya mee ya wega na waterproof tọbaga na kula once ọ jụrụ oyi ya wega na efere mee kọl onye nwe ya bịa buru iwe ya na-anata ha ezigbo ego na otu oshi bịa join ege mgbe ụfọdụ ozugbo ọ bịara obiọma kpaa ya ọ nọrọ na-ere ahịa mgbe ụfọdụ ọ bịasị asị dọwara onye jụghala ihe ọ chọrọ o bilitere ya sị nọkwa ka obiọma kpakwa ya ewere apron nye ihe ebe a na-etinye ego si ejide nwe ya enyi nwe chenji hapụrụ ya aka ka ọ dị comfortable ka o feel at home ka obiọma dị ya nwanyị mba nọ na ọwụta ya na disi ọmanachi na-eme ọ kpawa ya si ya na ya ga-ala ka ị ga onye ga-eji ndị nwe gwakwanụ ha na ya ahụ na nwa ya ga-alụ na ya chọghị igbu oge na enwere obere ego na ya n'aka ya nwere ya gbara rọba band ya eji na ya ga-ala ka iji ego ahụ nọ alụ ya ya sị mba no na ka emetụkwa ọnụ ka agbatụ ka ọ chọta ihe ọ ga-eme ya sị no na ọ na-ara ahụ ihe onye mmadụ awụ ihe onye ọzọ ya bịa nche ka ha gawa nwanyị mba nọ na ọ wetara ha chi kwadoro na mhụ ya nwoke na mma ya sapụ ya ọkepụ eshi ndụ designers perfume ya zụrụ ya okwu ya otu ọ gawa ọ gbarazie ya n'aka ha na-aga ọ ya ka ha rutere nne ya akpọwa ya jụọ ya sị na ndị nwe ya zụkwara ya azụ ya nwa ka nne dị ya mma nọjụga na ndị nwe ya azụ ya azụ na ndị nwe ya azụ ụtọ ya azụtụ na-ele otu ya shiri hụ nwata nwoke ka na-achọ ụzọ ya na-enwebeghị nwa ụlọ ọrụbe enwebeghị obere ego batara nwa ya nwoke n'aka ya ka ọ bịara bịashade na ọ wee biri ya nọchala bekee na ọ wee biri nwa ya mega ọfụma arụchikwa ụlọ n'ọnụ naira na ọhụtọ nwa ya rụ kepụrụ nwa ya nwa ego batara n'aka ụgbọele o ya ka ọ bịara bịa shadere nwa ya na-ashade were frustration ya desperation ya shade nye nwaanyị ka e gwara ya elekere dị umeala ya chịwa na enweghị ihe o kwuru wutere n'ihi gịnị n'ihi nwa ya nwoke ịhụnanya nwere ebe nwa ya nwoke na nwa ya nwoke agboja mme so ọ ga-ekwu ihe ọma ọkwa ga-ekwu ihe gbasara na ihe ọma o nwere a lot of things ọ na-ekwesịghị iti ọnụ n'ọgịnị ya da mee ha egiri mee ya ejiriwa ya shift ụra ha nọcha ya gbanye na moto ha elowe ọgwawesị ya dịla dị ịbịa n'ụlọ ha ya jụ si ihe mme kwuru na eziokwu na ka ekwu okwu otu sharụta ụlọ metụkwa na otu na ọ dịbere ya late nke nwoke ajụ nakwa ya bịakwala ugbe na ihe ya chọrọ na ya chọrọ ịbịa bịa lụọ ya gbanye ya nkịta okporo ụmụnna na nwa mba na ọmụ nga alụga na ọrụ ka nga alụga nwa ewu ngwe na ọrụ ka nga alụga nwa akem nwụkwọ pịkwa atụrụ mega nwa na alọjụsara ya oyi lụọ ya dị mmiri ọkụ ebe edere tu jide nwaanyị na-ebe sọ nga ya gbara jide alọjụsa ya oyi mpa ya nagweta ya mpa ya sị ụmụnna nara ka ha hapụrụ ya ka ya na ya na oge nwoke mejiele na ọ weta echi lụọ ya esonwe di ya ha abụọ biri ha na-azụkwanụ nwa ahịa fruit ụnọ ya na-ara akwanụ fruit ọrara nhụ ya ụtụtụ gacha ya ebu ya ga ebu ya na-aga bush market a ga-ebu ya ọbịa hala ọ ga-arawa obiọma kpa ya ihe na-eri ihe go mhụ ya agba tumtumtum mma Chukwu na-emere ya ebere ya tụrụ ime mụọ ejima otu nwoke otu nwaanyị ọṅụ ya ezuo oke nọọ nga anọ ntara ka ha na-erege fruit one day ma ụmụ ejima ya abụọ yige nna ha yie eshie ya n'imi gbacha ha okpokoro dị ha ujuma mma akwa nga anọ ntara ka ha nọ erege nwa fruit ha otu oke ọgba nwoke moto bụ nnọọ flashy ka fine ka paaki ya n'ihu shade ịzụrụ fruit onguhu ụzọ ọ na-egughe ya step down madam nwere pineapple process ara mpre pineapple ihe ọ kakpọ n'ọnụ ritu hụzi di ya ka ọ nọrụrụ ọdụ across the table di ele di etie Jesus Christ shino ka na kwaturu ya tebụl nga ọ gbache cross ọ wụfe bench wụkpute nye nwoke akpe ya akpe ha gụrụ nwa ha ọwụhụ ihe ntakịrị na mụ ihe mmadụ abụọ mere nwa ha gụrụ ọnwa ha ka echi na moto rito nga o bulie di ya na ya abụọ ya etiwe kpe ya aha ya si na ebe a ka ọ na ya sị na gịnị ka o megere ya sị na nwunye ya na-abịa na ya na kekwa na ụmụ ejime ya na ọ wee ihe ebe ihe amanajigo na ọ wee ebe ya hụziri onwe ya ihe amanajigo dị enyi ya nwoke asị no kwesịghị na ebe a na somebody mere na-akụziri ya ihe na klas somebody na-enara ya pepa edere somebody na mere ya jiri moto esi akpọpụta akwụkwọ personal teacher ya no mbara no kwesịghị na ebe a ọsị na ebe Chineke dewere mmadụ o wepụ ka ha abụọ
o pefeteze efete bruzo chenorodo ye cool down process area fruit were uru rice block mee ya jụọ ịgagwu ibige ha abụọ na-ata na-akpa nkata obiọma kpacha anya ya hụ si dị only enyi nwoke ya hụrụ kele na ọ gbara ihu ịnụkwa na Chineke ngwana ha abụọ bido kparịtawa baigazie enyi nwoke ajụwa sọ gịnị ka ole ihe ya gwawa enyi nwoke sọ mara biznes ahụ ọ na-eme na otu ige n'ime enyi nwoke si yes na o deserve ime na ndị omere ga-emeta ọfụma mana just that all business eji ego eme na ọwụ na o ji so amount of money na ya don were na ya ga-eme kiri na up na ọ ga start well ọ ya ka ọ nọchara lawa ọ gwawazie si na olikwa ego ole so ya gwa ya nụrụ ihe o kwuru na ihe mere na ha laruo n'abalị taa ka amara ihe a ga-eme ya na di ya larute ya emepe mobile app ya ahụ ego ole na ebe ahụ nwamba nnọọ ya ga-ebite ego ndị na-awụ for example ị nara 1 million naira to pay 1.2 million naira then gị ikwu ego ị ga na-eweta every month ị ga-ekwuo 1.2 ya ga-ebiri ego ebe ahụ bịa mezuo ego wee exact amount ahụ enyi nwoke ahụ si eweta ọkpọ ya na fon na the money na ya gadala ya na ọ dịgoridi ha abụọ kpagide nkata n'abalị akpaga more than 1 hour ha kparịcha na ọ wote o shiri pụta ebe ọ si apụta ha abụọ na o wote di eshiri baiga zụọ ahịa nọ na enyi nwoke na-azụ nwanyị mba nnọọ mza ihe ọ zụrụ ahịa ahụ nọ 6 months ọ gwa na ezigbo ego abatara ya aka by then ya akwụchanụ ego ya gara biri adị na that money ego ya ọ gwawa na ụdị ya gwawa na ego ezigbo ego abatara ya aka ka ya zụọ ala na siti ebele ha na rụọ ya ụlọ ka ha biri n'ụlọ nke ha na ọ wote di eshi zụọ ala bido ịrụ rụọ dup very portable dup dị mma kụọ ya ha lakpuru ọ gwa sị na ya ga-ala ihe ga na village ga bido ụlọ nke ya na village nwanyị mba nọ o ruo da Christmas ha ala ọsị na ya chọrọ ibido ụlọ si ji ala mbi ọgwa dị ọkpara nne si eji ebe ya ga-arụ ụlọ na onwere obere ego ya n'aka ka ebido akpere na Christmas a jinye ala mbi ka ejinye ebe ala ya ebe ọ kwesịrị ịrụ ụlọ ya gwa nne di ya sị mama ya sị n'ọgwa nwa ihe o nwere ya na-elekwere anya ka ụgwata ya something nne di ya sị gwakwara ya hịarụ ka ana ọ gwawa ya sị na last time ya echetara mgbe di ya ekpere lo ngana na ihe ọ gwara ya na ugbo na-edi ya emewe n'ọfụma ọ gaghị etokwana ya etotokwana ya gwa ya na akwasị na nwoke emewe ọfụma lee n'akụkụ ya nwaanyị ezigbo nwaanyị ya n'akụkụ na ọwa hụ otu esi kwado nwa nwoke na nwa nwoke ote nwa emego ugbo na ọwa masịghị ya nne di ya si ya na eri ya shiri juo shi ọnụ meshie ọnụ shi ọsụtọshila na eburu ego n'elu buru ego na ya wee riri kedere nwa ya n'ụkwụ na ebe nwa ya nọ taa wee ebe ọ kwesịrị nọ na asụgodo na nwa ya taa ebutela ego na ọ bụrụ na ya bịahụ mgbe ejiri bịa shade nwa ya na nwa ya gaala fa na mma nwa ya sef agbawala obodo oyibo na gịnị ka ọ na-ekwu na-eto etere ogbe etere usoro ya wee riri ji nwa ya n'ụkwụ na ya bịara kede nwa ya n'ụkwụ wụdị ya ka na-ekwu ya na ya dị desperate na ya ji desperation jide nwa ya na ọ bụrụ na ọ wụghị ya na ebe nwa ya nụta na ọwụghị ebe kwesịrị mma nwa ya rụchara ụlọ n'ugbo abaji gbugbu ebe ya chịrị ibido mma ọrụcha na arụ ọzọ ya ha ewute ya hapụga ha lụghachi that Christmas na nwanyị mba na that December ha lara na orughị ugboro 3 dị ehiri n'ụlọ ya hụta ya na Christmas ka agbaga na ọ gaga ahụga ndị enyi ya na ọkwa ihe ọ gwara na some of his friends ya na-ahụbe for long ụfọdụ ọ gasị na onye ka jidere taa okwekwe ka ya elo ọ na-ahụkwa n'ebe ahụ ha nọcha lọghachita back to city ihe ahụ obi omege na village a continue na city di ya pụọ ha alọtazi ọma ọgbanyụ fon ọlọta ọgide ele dị anya n'ihu ọ ya jụọ ese gịnị mekwere o jiri ọlọta ọgbanyekwana fonu at least obi hapụ ịmapụ ya di ya jụọ ese o wee nwee ihe mere ya ugbu ene ya gajiekwa ha ụgwọ ụlọ ka ya gasị ejighị ego ya ilekọta ụmụaka na ya chọkwa ha lọvụ ntụnwe ahụ na ha awụọla parents na ka ha fọkọs zụwa ụmụaka ebe ọ naanị abụọ bịara ọzọ abịaba is not like ha try ka mana ọ nga Chineke gbara nye ha ka ha fọkọs rụọ ọrụ nne na nna hapụga time love ahụ na o kwesịrị ịda ya wada ya elewe di ya jụọ ese onye makwaghị ihe ka ya sị na because ya dị worried na ọ pụrụ gbanyụ fon ọ kpọghị ya saja mama na ọ gaghị alọta ọ gbanyekwana fon igwe ya kpee ya hụ na yes o pikiri na ọ dị ndụ ebe na ọ gbanyụ fon ọ lọta na-akọ ihe ọkọga na ya na onye mege love ntụnwe di ya nọ ga-awọsa aka moto n'elu tebụl gbụrụrụ mba ga na bedroom gbachi ụzọ rahụ hige ụra ya sị ya banye nwana nte ya efile na ihe na-akọ na ọ bụ obere akụkọ di ya na ezigbote enyi ya nwoke na ugboelu ha abụọ wozi alaba ha amaga na moto ha ga another steeti ga ebe ahụ lọja ha ga-anọ 1 week before ha na-elu ha ga-anọcha mgbe ụfọdụ ha ga-anọga mgbe o jiri sọ ha elu ya kpoo ya jụọ esele ihe kwuo ihe ya chọrọ ya jụọ esele iji ọ bụrụ kemgbe 3 days ọ na-alọtaba ọ ebe ka ọ gakwara ọ gwawa ya sasa nwa ya nọ bifo mana ọ gbanyụọ ya fon na ntị bịazi dịwazi arrogant
ọ na ọbịa ọ na-ese ndụdọ chọdụ ihe ọmọjọ ese nwe ihe ya nidiri na ụgwọ ya ji ewu na ya jọs wepụta ọnụ kwuo silekwe ihe ya nidiri ya provide yara ya na ya na-alaikekwa ihe a ọbịa ihe o mege na Chineke agọziela ha na mgbe ya ga-eri ego ya kpọrọ mgbe ya nwụrụ na ya hapụ ya ka eme explore na ya tara ahụhụ n'ime mgbede ya na ya bụ agbalịala they have come a long way na ya nwekwana ndị enyi ya ga-aga visit na ya ga visit tọ hapụ ịnọ nga atapara n'ụwa otu mbịa na gịnị ka ọ ga-awota ka a ga-anọ na ya hapụ ya oke ya mere this life enjoy ọkwa gị ikwu ọ na-ekwe ka ọ nọrute ya gbana nkịtị na-ele ese nụkwa ihe ego na-eme mmadụ ọ baizie nke na fon ya ring ya ole fon ya bụ ụfọdụ gị ekwe aza ọchịza aza ọ bụrụ ka eriri mkpa na ọ ga-aza ọ gbagha ụzọ baiga na moto baiga n'ime moto wine ya glasses up na ị ga-aga ọ ga-azaga kọlụ ahụ ọzacha ọpụta n'ime abalị fon ya ring ya o were fon a pụwa iji n'ime abalị ahụ ọ ga-agbagha ụzọ pụwa ọkwa ọgbagha ụzọ pụọ ọgbachikwu ha ụzọ na ozie na kọrịda na-agarị ebe ahụ ebe a na-azakọwa ihe a nwere ike megide nwere nke taịm ọ ga-awụ ole anya vụrụ mgbe ụfọdụ ya baiga na batrum gbachie ebe ahụ ọ ga na ebe ọ ga-azaga kọlụ ị ga-ama ma ọ rahụ na n'ime ebe ahụ ọzaga kọlụ onyogorochi ka ọ nyochara chisawa kọl ọ ga na ebe a na-ata mụrụmụrụ ede voice ede ihe okwu gị ga-anụ n'ote ka di ya na fonu na-akwụkwụgharị ihe ewute ya mere fonu kpọwa diọkpara nwanne di ya ka diọkpara kọwara ya ụdị ndụ nwanne ya nwoke na-ebi na ya ghọtagakwaghị movement ya na ya like hote nwanne ya nwoke na-eshi pụọ ọ gaghị akpọ ya fonu ya kpọọ ya ọ na-atakashi ahụ mgbe ụfọdụ ọgbanyụ fonu na ọ gaghị agwa ya ebe ọ na-aga ihe eji ekwekwe ihe na owo na obi wele ndụ ya na-aga emenwu explain otu ugbo ya nọ mmadụ aga-ajụ esi ele mgbe ụfọdụ mmadụ ga-ajụ esi ele ebe dị nwere ya nwee ike ịkọwa nwụsị lekwa ebe ọ nọ ma ọ lekwa ebe ọ gara na ihe eji ka ya gwa ya ka ọ kpọkwa ya kọlụ ya tụ ọda ọ gwawa ya sị na ọ ma na nwanne ya nwoke ahụ tara ahụhụ na ihe isi ike na hapụ ya na ego bata nwoke aka ofile sometimes ofile like a man ya sọ ihe o nwere ikwu ya sị agbanyụ kpọọ nne di si ya ma na nwa ya nwoke hụrụ ya n'anya na ya biko tọọkụ otu nwa ya nwoke gwatụkwana ya si ya biko na chi jie ya lowa na ọkwa na ọ gaghị alụ na ya gwa nwunye ebe ọ gara so that enwe ihe mere na akpọ ya jụọ ya sị ele ebe di m gara ya nwe ike kweta nwụọ nne di ya gwawa ya si ya biko hapụkwa nwa ya aka ka okupụ ụzụ na ya hapụgara ya nwa ya aka ka okupụ ụzụ na ebe ọ tọkwala otu nwoke otu nwaanyị na ọ hapụgara ya nwa ya aka okupụ ụzụ na ọ kegidere n'ime ọbịam jigide nwa ya shi n'ime ọbịam pụta Chineke agọzie ya na ọhịa ọ bịara ugbu a wee jidekwa ya na ọ megharịkwala ahụ taa ugbo ụmụokorobịa ibe ya na ihe nwa ya wụ na nwoke isi ojii onye Afrịka onye Igbo for that matter na ihe masịrị nwa ya nwoke ka ọ ga-eme na ọwa gụrụ ugbu gị nwa ya onye ga-ehiri na ihe o kpọrọ igbo iripọt ya na nwa ya nwoke pụrụ do na otu ugbo ya nọ ya ga-aga ṅụra dịka ịlụrụ ya wụ na di ya ga-aṅụrụ iyi na ihe niile o mere na ọ hapụ nwa ya ọ feel at home biko n'ụwa na ọtọ mba ịtọ na ihe nne di ya gwara ya obi ya gbawa ya bege n'abalị ahụ every night oteke ga-ebewe every night oteke ga-ebewe n'anya mmiri o ruo otu abalị ya kpụrịte di ya jụọ ese kwa nwere shọ kwere ya nkwa na ya gaghị ekwe ka anya mmiri ya dapụ ruo ala na ọ gịnị megezi na di ya jụọ ese ọwụghị fisikal anya mmiri na ọ bụrụ na ya chọrọ ibe anya mmiri bewe anya mmiri na awụ gburugburu na ọ dị iche na ihe egwu na ihe ya nkọwa ya wụ na ya gaghị ekwe ka ọ taa ahụhụ na ọ bụrụ na ya kpata ego ya ga na ọ taga ahụhụ ugbu a na ọ ka na-res fruit na steeti na akwa ya ume gị ọfụma na ya meperele ya biga biznes ọ na-eme na onwere ihe ọ na-ediri ya na-provide na ọhịa mmiri ba ya ekwe ka anya mmiri eruo ala na ọ bụrụ na ọ chọrọ ibe akwa na ọ ya nwa chọrọ iji ọsịcha ibe akwa na ya gwele na ọ dị happy ka ha dị happy na enwe ihe nọta ya di ya na-akwụkwara wete fon ya na-ebe ya bịa regret wa chuzuo nga ya matakwara ha nọkwa ịnọkwata ha na-atagamaga ahụhụ ka nwoke na-hapụ ivute ọrịa bebe gị ya na-ekwekwa ivute ọrịa ọ nakwa erukwa nso mgbe ụfọdụ ọ ga-anọ 3 months 4 months 5 months ma ya na nwaanyị obido n'ụlọ di ya ma ya gwakwa na onye na-aga abịa agba nwoke rịshịrịshị bịa na-arịọ nwoke ya nke ahụ ya na-emeli di ya na ọrụ onwe na ọ gwụla ụmụ ya ahụ ọbụla ihe na-eke ipizi ya kọmbe nwaanyị mba nnọọ mza o ruo otu ụbọchị di ya fon ya ringa ya ebulie fon nụtara gbakpo na batrum gbachie ya pem nụrụ ebe a na-agagharị nọ nga na-eme kọl ahụ ya nọkwa na bedrum n'ihi na ahịa master bedrum owen suit ọ ya ka ya nọ noruo n'elu bed na-ele nnọọ dọọ ote di eshi bụrụ fon gbakpo di ya gbachie ya were n'anya bawa na dọọ na-eche ụwa ya o ruo 5 minutes di ya nọ n'ime ebe ahụ ọzọ ya nọ vuru kpum something ada kpem ya notice na ihe dara dat ihe a sound WC that ceramic plate ebe a na-adọ ọnọrọ ọda anyụshi na ya nọ sound ya ka ọ ka ebe a na-agwa aka fon di ya daa n'ala kpekara ya na-anụzi ya kpewe ya aha ya ọza kọlụ kwana ya nọga woholu ya
phone here the other na here tara no phone the other one tara gbe and di ya gbara di mkpa ọ gawo na ọ dana oyishi dia ya na akwa aka na do enwe onye zara ya gbatuo n'ala gawa across the street ga na akpọ ụmụokorobịa n'ebe ahụ na nwe ebe a na-ere ihe nwaanyị na-ere ụmụ ihe gbọbụrụ ụmụokorobịa ezugo ebe a ya gwa ha sa biko bịa na di ya ka ọ dana n'ime bathroom and ọ gbachiri agbachi ha bịa ma wara ya do ahụ ka ya hụ condition ọ nọ na ihe mere ụmụokorobịa gị gbagite elu nụrụ nga bido nwa nwụkwụ na do ha ewere obi dị mkpa maga nwa wado makapụta ha because di etiri ezigbo do nke na-awụ na enweghị ndị oji abalaga bịagodo ha makpo na bathroom before gị mawa bathroom ahụ ị ga-arụ ezigbo ọrụ na ụmụ okorobịa maga na do maga bathroom a mawa ya makapụ ya lekwezi die ngo gbotoro fon ya gbotoro n'ala ya gbotoro gbatịa kwụrụ n'ihi na bathroom ha sara asa di ya gbotoro kwụrụ gbotoro gbatịa onwe ya ụbara gawa ya ewerela ya wụ na o werela azụ isi ya ngana na kọọ ya na ihe WC ahụ kọọ ya kụpịa isi di ya nga aka di egbotoro ụbara na-ege anya ewere oge na-aṅazụ mkpara anya ọkọgado ha anya kpum mana okugome ụmụokorobịa tie selute isi bakwa na bathroom gbachi ụzọ ndị EF is not like ale nke gbachikwa n'ụzọ ya achọghị ịbịa mewa explain ọbịa gwawa ha ka ha hapụ iwe iwe ha ebutuere enu n'ala n'ihi na ya ma anya moto ya chịrị ka moto chịrịkwa ụmụ ya ma na chiga na moto enwe house help ya chịrị ụmụ ya chịkwa onye ihu onye azụ chi na moto kelee ụmụokorobịa na ha apụta ya gbachi drive ote ka esi buru di gawa ụlọ ọgwụ erute dọkịta elecha ya lee ya tige die na life support ọ nọ n'oxygen ya mmiri fon kpọwa nwanne di ya silekwa ihe mere nọ ka aha jụwa ya sị na ọ bụrụ na eji aka ọdụ kọgbuo nwanne ya nwoke ma ada nne di ya ma nọ ha sị ya na ọ bụrụ na ya eji aka ọdụ kọgbuo di ya because of ọ chọrọ nwaanyị ọzọ na ya ekwuo ya gwa ha silekwa ebe nwanne ha nwoke nọ n'ụlọ ọgwụ ebe o gbotoro na ha bịa ebe ahụ bịa ilewe ya na ya kpọọ ha ka ha ya na ha bịa gbatị nwoke kojiwe na ọwụ na ha bịarute chima nke wee eziokwu na ihe mere nụ gbotowere n'ụlọ ọgwụ na ha bịa ha ga-eji anya ha hụ ihe mere n'otu o shiri mee ruo the next day ma nne ma kedu ọkpara maka ada shibe ndị di ha na-atọ awụchasịa n'ụlọ ọgwụ gba na-ele nwanne ha nwoke ele nwaanyị nne di na-ele nwa ya nwoke bido tiwe tụgburu iwe onwe n'ụlọ ọgwụ ya si ya mere nwa ya nwoke gịnị ya si ya mere nwa ya nwoke gịnị na ọ gịnị enweghị ihe mere nwa ya na ya ekwukwuru ekwu na kemgbe ekwebata n'ụlọ ya ekwugidebe wepụ ọnụ na ya kpụrụ iwu ya chọghị ya na ya achọghị ya o ya achọghị ya o ya gba ya nkịtị ka dewelite si ya gala ebe na ya ebele na ya sị dọ nkịrị ewu ihe mere nwanne ya nwoke ya koro ha sị gị na ya ka kedu ọkpara jụọ ese ụmụokorobịa ebe na ngwa ka ha ga na ya ka ha gaa mee investigeshọn mara jụọ ese ya sị nsogbu anọ ha niile abanyegara na moto ya draịvụrụ ha lekwezi ihu striti ha ebe ụmụokorobịa na-agbakọ ozugbo ya gbara breki ma ụmụ nwaanyị rega ihe dị a ma ndị ka na-ere ma sachet ha milk ma ụmụ ihe ụmụ tii nda ma ndị ka erega ma mkpụrụ osisi ma ndị ka na-ere ji hụ niile nọ na street opposite their compound street ha niile n'ebe a ha amapụtasha n'ihi na ha niile sọrọ wukwute elu mgbe ụmụokorobịa agbacha mgbe ya tiri n'ihi na otiti ya tiri ya ma na ya dọla attention ha niile wokporo ha niile taa ka ha wukwutere n'ime ụlọ na-amadọ ha niile witnessịrị ihe mere na mgbe a ha ya gbara breki silekwe ozugbo ya gbara breki oshi na moto rituo ụmụ nwaanyị a niile ha na-abịa sị madam ele otu ọga ṅụrụ madam ele otu dị ṅụrụ ile ha fa emetegekwa ihe ha niile abarazie na-elezi osikwa hei okwu ekwulu ụka kọwa anya ya emekwuchikwa onye ọbụla na-ajụrụ kwestions za na-ezu ka mmiri chukwu eme ebere atọfụ ụmụokorobịa atọ ahụ mmaga ụkwụ na atụ ahụ abụọ nọ prezent ha sị ya madam ele otu dị ya mere ya gwawa ha sịlekwa ụmụokorobịa abụọ na ofere otu onye amaghị ebe onye ka na ha ra atọ ọ ga-aghara mmawa dọọ ya mmaga dọọ batrum mmaga mawa ya ha ekwu eziokwu nne di ya bara na-elezi ihe na-ehioga na moto onye ọzọ ha sị na echa ekwensu onye arụrụ alụ ilekwuru ote nwoke dị m shiri baiga n'ime batrum ga gbachie ya rum ka ahụ gbanga batrum ka ahụ ote ọ naanị brum gị na nwunye gị and oyi efe ndekwe nke wee gbachi ihe kwe batrum from inside nna mgbe ekwensu ga-arụ ala ha niile na-akọ onye akọ enwe ihe dị different from ihe ya kọrọ ha ahụ ajụọ ha oyi ha gbago elu ya kpụrụ ha gbago elu ha na-ele batrum kwenu ha na-ele otechi zụga nwa ji batrum dọ ya pụọla anya ka pụla si elekwe nga batrum ha di ya gara n'ime nga ga wakwa ahụ ọcha ahụ mmiri ahụ ya ghọrọ ahụ n'ihi na asọfụ mgbe ọ ghọrọ ya wa aghọba na ihe buruzo ga wakwa ahụ ọcha pụta jikere fon ya ere nga ya origeri ya ewere eri orige bịa ha palie fonu gbabaga na batrum gbachie ya wetulatacha olu ya ala na-azakọ n'ọkọ ọla ahụ ọ zaga ya nọkwalụ ngana na-ebe akwa solekwedo nwoke ya lụrụ ya abụọ
ya nọ ngere higa anya mmiri hiwu dịka ndụ ọ na-ebi na ọ wụtọ na fon ya ringe ma ọ gbakpuo na moto ya gbakpuo na batrum ma ọ gbakpuo na batrum ya gbabaga n'ime street ọ bụrụ n'abalị ya na agaghị ịhụ ka oshinishi street ka ya eruo wite okwu tago ga-azọcha ka ọla ahụ gbagotewe kedada ori ga-enye ọka kpụ o ji nri n'aka bịa ihe wekpe ha onwe na batrum ọ wee bedịrị ya izi because fon ahụ eringwala onye kọl ahụ dị mkpa and ya mana ha onye ụdịka kọlụ na ha werezi uche ha ere ha gụọ eze ha ọnụ ọmakpo nke ahụ nọ gbashie batrum ya pịam na ịga nka na ya nọ nga ebere nwa akwa ya ote dilụ ya shi na-etriti ihe ọzọ ya nọrọ gburugbum ọ gbara m dị mgbe ya nụ ihe kpụrụ na WC ya sị mba na ihe anọ ọwụ sound ebe a na-aga toilet data efere ahụ ọwụnụ ka ya na-ekwe aka ka ọ gịnị ya na-erugharị n'obi ndị ya nọ ihe dara kpakarara m dara nnọọ ka fon o doo ya anya na okekwa wata ka di ya tara ya bịa kọwara ya aka na-akọrọ ya aka ya nọ mkpata ya ejiri gbadagazi ala ka akpọwazi ụmụ okorobịa ga-abịa mawa dọ n'ihi na lekwe dọ na-enwe ihe ga-eme n'elu ebe etegodi ya 100 million ya ga-amawali dọ na otu ya ọnwa jere ọrụ dị ụlọ ọrụ shiri ụlọ ike lekwe dọ o tiri ebe a na-asa batrum dọ lekwe na ọwụ ụmụ okorobịa atọ ahụ bịara amaghị ụzọ amaghị mmapapụ ya buruzie di ya agawa ụlọ ọgwụ ele ihe ọzọ ha si eme explain nne di ya sị ịga n'oche n'ebe gedi ọkpara sị chai na ya kpọkwara nwanne ya na mgbe ahụ ọ kpọkwara ya ifu ndị oyi asaghị ọfụma mana ya echikwe n'azụ kpọọ nwanne ya ba nwanne ya sị lee otu ego Chineke ji gọzie ga-eji awọrọ ya ọ ga-eji eji ya na-eme nọnsens na Chineke agọziele na were ụzọ ugbu a na nna elu dịka ekwensụ ihe ka na nsogbu anọ na ka elewe ya na ihe mere na ọ ga-anọrọ na-elekwe die ka a mara ya jụọ ya sị onye ga-anọ ya nwa ga-anọrọ nọrọ n'ụdị gịnị na onye nwa nkụdurizi ya ga-eji ga gbotoro n'ụlọ ọgwụ ebe ahụ ugbu a na that lady ya na ya gbakwuge na fon ahụ akwa kọl ahụ endịala ka ha nọrọ na ndị ọ na-aga ha kpee ụmụ agbọbịa ma mgbe a lọta vileji na ha ji anya ha confirm na nwa ha nwoke nwanne ha nwoke ehiru na December ụlọtọ hiru n'ụlọ 3 days and ha complain na ihe ha na-agwa ya na Christmas ka agbaka ọ lọtara bịa mee ha na n'ihu alọtakwa isiti ya na-akpọkwa ha enwe ha tiri ruo nga n'ugbo ihe mere na mere na ha hụrụ ya otu ochi na-amaghị anya azụ ha jụọla dọkịta si ya na ya hụ ga-ahụ na aka ya na ụkwụ ya ka ga-emegharị ahụ na ọnọ Chineke nna n'aka na nga ọ kpọrọ ngana na brain ya eluba ya ama ihe ọkwaga with brain na ha biko chọọ onye ga gị lee na ihe ya ha agaghị asị na ya bịara eri ego na ya lụrụ nwanne ha nwoke n'ime ụbịa na ego o jiri mee biznes taa na ọ ya nwa kpụkọlatara ya ga-ebiri adị ya ọwụ ya wee ego mgbọrọgwụ ejiri bido ime biznes ebido taa ego jiri soro m o jiri wuo ihe n'ugbo oro na ya batara wite ịhụnanya dị genuine na-enwe onye n'ime ha nabatara ya na-enwe ihe ha mgbe niile okwu ọjọọ ọ bụrụ na ha ga-atụkọ olu ọ bụrụ na ha tụkọrọ olu baa na nwanne ha nwoke mba ebe ahụ ọ nọta ọ gara ịnọ ya na ya alụchana na-enweghị onye ga-asị ya hụrụ ego na ego agwụla n'ọla na ya alụchana na ihe anaghị eme na ọ wee lara ya isi ya na every time akwa abalị ataga ahụhụ ya lụọ ya na-enweghị ihe pikiri ya ọpụ zụọrọ ya akwa klin ya ọpụ nye ya nri eriju afọ nye ya ego ya were bido biznes mụọrọ ya ụmụ okorobịa abụọ mụọrọ ya ụmụ abụọ mgbe ọ ga-eme ya obiọma otizie na akwa abalị mgbe niile akwa abalị na ihe a na-aga eme wee lapụrụ isi ya achọghị ebe ịza nwaanyị di ya nwụrụ na ha bịa were ihe ọtọ ugbu na ha bịa were ihe ha kwụrụ na ya lụchana na ụmụ ya too ya kpelata ha bịa eji ha ụlọ nne ha na nna ha bịa eji ha ụlọ nna ha na amatara na ha bịala bịa na ọnwụta na-eshi asọtọ onwe ha ha eme onwe ha mgbe aka Diọkpara ji gwawa ya sị ya onye kwukwana ihe ọ na-ekwu ugbu a na wọtafe ụlọ nwanne nwoke a sị sị nwanne nwoke gwara etu esi rụọ ụlọ ka ọchị ka ebupụta dọkụmentị na ọ gwara ya nwanne nwoke gwagwara otu esi rụọ ụlọ ka ọ gwara ya na ọ ya nwa rụrụ ebe a na enwere lot of things ha na-amaghị na ya mana ọ kọtụrụla ha briefly but then ha amaghị the full details na ọ chọ ka ha gbashi ọ na ga-agbashi na ihe ya chọrọ ịgwa ha wụ na ya nwa batara na ndụ nwanne nwoke ego ha soro ihe ha na-amaghị wee ebe ego ahụ shiri bịa ha jụọ ese na ga-akọwara ha ọfụma na ya matara nwanne ha nwoke asị nobody na ihe ya chọrọ ịgwa hụ na o mere ya tinye n'anya mmiri na ọ bụrụ na ọ bụghị ịhụnanya na ya anaghị bịa bọdawa na a na-amaka batrum na ya na ịhapụ ebe ahụ jụọ oyi because e nwere proof that ọ ya wabara n'ime ebe ahụ gbachie ya not on gunpoint enwe onye chọbara ebe agbachi ụzọ na ọ dị next day ka ya na ị ga-akpọwa ndị ifuru ya na ịkpọ ha bịa witness ya na lekwe kemgbe nwanne ọ nọbara n'ime batrum na ọ zaga kọl na ọ pụtabeghị agbakwa ihe ji ebe ahụ na ọ ka ya nwa nke Diọkpara na ugbu a na ọ ga-agbarịwa ya ga mawa dọ ahụ hụ na a family man jikere ọfụma fon ya ring ya gbakpo n'ime batrum gị ịza kọl ha bịa ihe niile agbawa ha n'ihu mana ya chọọ ya efidiri na ihe adị ncha mana o mene ka ọ ga-eme
ya emekwele n'ịzọ ya ndụ mana ọ hụrụ taa ọnọdụ ọ nọ ebe a na ya agaghị anọ ebe ahụ na ọwụghị ebe ọwụghị ọnọdụ ya kerere ọwụghị nzube ya ọwụghị ya rịọ Chukwu na nwanne ha nwoke ji aka ebugharị ọnọdụ ya onye kere enwe onye kwesịrị ịda mgbe n'elu ụwa wọnsọ ọ nwere ego ihe mgbe ya ebite na nwanne nwoke so one of them na ha biko na ọ wee bịa kwa ugbo na ụmụnne m nwanne anyị nwaanyị sị arịọkọtala onye arịọ onye arịọ nne die na-arịọ na ya gbaghara ihe niile ekwukọwara kedu ọkpara na-arịọ onye ihu na-arịọ ihe ha arịọ ga na-awụ na ya na ịga lewe sọmbadị mgbaga anya zụ okwu gị ha ụka wee gị ha ọnụ aka ya nwe ebe marịga ahụ mana ọrịa ndụ mana onye nwụrụ nwoke ma na ha amadụ ihe ọ na-emecha nkọwa anya tete ugbo na amadụ dọkịta kọga akụkọ ụkwụ na aka ya nwụ adịsị na ọpịa na azụ isi nga bren asụkwa bren asụ na o nwere ike tete ugbo mewe ka onye iberibe ya bịa ebugharịwa onye ka na-akọrọ na ya agaghị eme ya ụmụnne m ọhịa nwanne anyị nwaanyị kpụ n'ọnụ ọsọ m ji unu na nwaanyị mba nnọọ m za na mbiko na ya mana ya hapụ m na m nwere lot m ga-agwa ya mana ya chọrọ ịnụ from ụmụnne direct na ụnụ gwadele ya na ụnụ convince na ịgwa ya okwu dịka nwanne gị nwaanyị na gị gwa ya okwu dịka onye nke gị ịhụrụ n'anya na decision ya etekiri na ọwa ọrụ hụ mma na ịsọ ọrụ hụ mma na ọgịnị bụ ihe isi ya mee na ọgịnị ka ya ga-eme n'obi agbawala ya n'ọnụ mana o sugbuole na Chineke ihe Chineke ji gozi ha ka di ya tọnụrụ o were ya ihe mgbu tọnụ ya nwatụ akwa abalị na ọnụ gwadele ihe unu si eme in this condition mgbe na wote nwanne anyị so sumbi gbotowara ọnụ otu ahụ si butere m ya ka m si bịa gbotowara ọnụ enwe nnọọ ihe unu ga-agwa ya ọ sị m agwale na ya mana enwere ihe m ga-agwa na m gbotowara ya ụmụnne na unu jụọ aka unu na ya na-ahụ na comment section na ụfọdụ na-aga straight to the point kwuo without emotions na mụ na gwa ya ihe unu chọrọ ka ya mee ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị unu